wega mana gemet kedu ka imere kedu ka ekesi anya kedu kwanụ ka mbazi si egochi eji n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ na-aga nke ọma nwee ndidi n'ọbụ nwa mgbe nta ya bụ ihe dị aka ga-ajụ afa mba ọmalịcha ada Igbo ya bụ na nke ahụ mgbe na-esere m daalụkwa maka isere m ọ bụkwa na ị nachitere azụ daalụ maka ịnachite azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma aga ya nga na n'isiokwu anyị tata isi afere kwapụta ga ka isoro ka ifu ka ụbọchị m si aga dịka otu onye bi n'ime obodo ime obodo na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa. Ịtatụ ka anyị ga-tatụ ụtụtụ. Achọrọ m ịga rụchaa ịfịa ọ bụ na ị na-anya n'ọgụ a dị ụzọ atọ ya etu esi kpọọ ya otu okpu ụzọ si kpọọ ya dị ụzọ atọ nke a bụ nke nnukwu nke a bụ nke eji akọ ọrụ ma ọ bụ egwupụta nnukwute ihe na nke a bụkwara nke eji akọ ọrụ ugbo ya bụ nke na-esote ya bụ nke eji akọpụta ihe dịka ede ma ọ bụ ejikwa ya arụcha afịfịa ịghọta nke eji arụcha afịfịa ma akọpụta ya nke a na-abụzi nke eji egwupụta ihe na onwe kpọdoro n'ime ana bụ obere ihe nke abụọ na-eji egwupụta ya mana nke m ga-eji rụcha afịfịa bụ nke anụwa ka m ga-eji wee gaa ịrụcha afịfịa.
Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.